Lobobo bobo ribobo karababa rababo de kedede likababa bobo bakababa barakada robo kikagaga go baba leke gege rigaga kedonye di business ogwa aka na agbajie ana m agbaji aka nwoke ogwa ana m agbaji aka kedonye je Dennis no kweki na chinye gi leki anu na rama Dennis na leki atulumia na-ekwe mota kedu ihe gbochirie Amen. A na-ekwu na nwere ihe unu ga-eme o nwere ihe unu ga-eme kedu ihe ha ga-eme okwu kedu ihe ha ga-eme bune nene ebune yes ọ dị clear ebune na abọ nwoke ọgwụ ofu ebune Dennis ofu ebune nwoke ọgwụ ofu ebune Dennis ofu ebune unu enwegoro ego ebune unu ga-eweta ego ka egote ebune power anyị enweghị ego ebune Dennis ị nweghị ego ebune anyị enweghị ego ka egburu problem unu gwa mmụọ na anyị nwere ego ebune mmụọ ushi iwu ebe ibu na bata onye mma na-ekwu okwu unu ewere ya na-akparị ya ịbụlọ a na-akpụ blọkụ na anyị a na-agụlụ anyị ibe anyị niile anyị nwere ego ebune mmụọ enene anyị na-akpa ịbụlọ ka a na-alụ ụlọ ebe anyị bi a sị gị anyị fụọ na anụ a na-akwụrụ ihe onwe a na-akọ mechie ya ọnụ ebe ahụ na ịnara anyị ara ekwere ka ọkụ mmụọ nsọ tituo ya ebe anụnwa gwakọta m ụkwụ ọzọ egbe ndị soso chi ego ọnụ na anara anyị ike amụ ka anyị bịara ebe ịkpalị ụna na-asị m na unu enwere ego ebune why unu ji kpọọ m ebe a ama m ihu na-ekwu agbakọ ya n'ihe balance maka balance m ya adịrị ready today agwa nwa chata m keke wee bịa ebe a chata luo na junction wee bụ ọkada wee bịa ama m ego na cost ịgwa m okwu ego na phone mgbe Dennis ọrụ ume ka eji afọ ọkwa sị na ma gwara okwu ego ọkwa ịgba ọ bụ na nyere m ego ya na mme unu ya bụ na nyesu na alụ na anyị ala anyị nwere 1 naira anyị enye gị ọ maka na m gbaghị nkịtị ị na-acha asị dị mbe m nwoke na-agwa okwu anyị nwere ego nwoke na-agwa okwu do your words onye I should do my words ọkwa ịbụ gịna Dennis unu ya ata afụ you will suffer for 600 years times 2 teacher me onwe dị ihe eme anya ghara atụ ya onwe dị ihe eme unu teacher ya anyị nwere ego maka me nwere egbe ma ọ bụ na nwere egbe gbọ na abụlata lata ma bụrụ ụzọ ruo n'eluigwe make sure ruo na abala gate of heaven unu ayala oichiki anyway Dennis oyi ma ihe mele na ejila anyị ọmụ eji ụka ekpele machine na-ekwu ensas na ndị agha end ọnụ ka anyị end ibe a na-ekwu end ndị amụọ ụgha ọsịsa kakwanụ mma ihe mmete ya egbu unu na-abụ ọkwa gị nwa ihe mmete ga-egbu gị ị na-ayị ala nwoke na-agwa okwu ebezila anyị ekpele don't pray for us anyị ekpe nwe ekpele Dennis ọ na-amakwara onye na-agwa okwu onwe dị ihe eme get chibe m fụọ ị na-ayị ala ejire m ego m enye gị maka na nwetụrụ onwe m ana anyị ejisi aka ekpele elekọpta ka m ji eje evangelism uwe nwa keke wee bịa ka nyere unu aka unu ewelu m na-akpali amụ ude egbe ndị ụsọ ya sụchuchuru na abụọ ọnụ unu achọ ka ime na ọkpụkpọ aka anyị eme na ọkpụ aka anyị Dennis nwa nọkwa court nwa bụkwa onye court Dennis Dennis rafia iwe sokwala anya ahụ touch not my anointed ị ka nwa na-ete m mmana onye Pharisees ụlọ ka ọdụ ibe tele onye bụ condemn oil okume